ito ụzọ oku na-abụ isi atụ na mpio udo ka ụzọ ọba wee site inu a ọ sị na ka mkpi bibe m na-agba afọ ọnụ ka mụ nwa na-agba emeze ka amala onye ya akpụ ibie wee je ahịa ka mkpi bibe m na-agba afọ ọnụ ka mụ nwa na-agba mbọsị olulu ka amala onye akpụ ibie wee je ahịa ịma na oge ụfọdụ ma o nwee ego ọ na-eche na ya na nna ya amachazi ihe ọfụma ọ na-eche na nne maka ife na ọ so ya wee go nnukwu akwụkwọ na ya akaghị maka ife na nna ya nọ adịghị ekwu eziokwu nwa nna ya nọ adịghị ekwu eziokwu ọ bụrụ na nwa ha bụ onye Asaba o nwere nosite mana nta ha na anụ ikiri okwu ụmụ ndị mmụọ oge niile na-ene anya na onye kwa ka mama Chike Ezekwo ọ sị na onye isi nkwọcha ede eje ọgụ eji ọkpọ anụ onye kasị abatite wee zite inu a ọ sị na mkpọmkpọ ndụ ka mkpọmkpọ ọnwụ mma mkpọmkpọ ndụ ka mkpọmkpọ ọnwụ mma ife onye ahụ na nna ya gawa na aya ahụ ya ka si ada inu nke ọ sị na nwata kpaa nne ewulu ọkpụwa alụ anụkwa m nke a ịnụ nke a nwata kpaa nne ewulu ọkpụwa alụ okwu a dị nkenke mana ọ daalụ mana ya ma mba mie ime obi ọra nwa nkwa afịa na-eti akụ na-enye ntị ntị a na-ata nchịrịma na-eti akụ na-enye ntị ntị a na-ata nchịrịma ntịtị wee weta aka otie onye ga-ete n'ọnụ taa etitarie onye gwaghị ọzọ etekwa takwa onye gwaghị ọzọ onye ntị nchịrịma mana mgbe ya ama na ka anyị nene Chinasa si ifite ọkụzụ wee site inu a ọ sị na mmụọ nwere ikpo mmadụ na-enwe ikpo nzu ọnụ ọra onye ifite ochi butere ozu udene na-aṅụrị oche na ozu udene bụ anụ dinta wee gafee ya dị ochi fụrụ ozu udene bute ya na-aṅụrị na-anata oche na udene abụkazi anụ dinta wee fụ ya gafee ya o wee bụla butezi ya ebute dinta na-eji n'ọfịa na-achụgharị egbe na-achụ mgbada na-achụ enwe na-achụ mara afọ na-ata wee gbauta ofu ka afụ ozu udene gafee oye bụ ọ sị na ebe agbọghọ mmụọ gbachara egwu daada ịzaka jebe na ya igba egwu nyachiri ute wee zite inu a ọ sị na atanesele nwunye ya bịa bụọ ya ego oge anya ka dị odo maka na mgbe anyị ebido egwu mkpọrịpụ anya ọ ya amasị ya ya ma nkọwabi inu aka ya akọwabi Chizobi wee zite inu nke ọ sị na ịgba ha karịa ọnụ agụ ya akpụ anụ eji kwe ya ịgba ha karịa ọnụ agụ ya akpụ anụ eji kwe ya ọ sị na onye kwaba n'ụlọ ya na-aṅụrị na-amatakwa na mbe bụ ụzọ wee kwaba onye kwaba n'ụlọ ya na-aṅụrị matakwa na mbe bụ ụzọ wee kwaba ọ bụ na ọ sị na onye zuru ịgba kedu ebe gwana wee kụọ onye zuru ịgba onwe inu ọzọ eji atụ elu ya inu ahụ si onye zuru okpu eze kedu ebe ga-anọ wee kpue izulu ịgba onweghị ụlọ ọzọ ịgba balụ na abụ na akụ ya akụ ejighị ịgba chego n'ihe ọ sị na enwe a na-ama maka enu bụ n'oisi dị nso nke a bụ eziokwu na enwe a na-amaka enu bụ n'oisi dị nso maka na dinta bịa gbuzie ene wee sị na ene abụrụzi onye ọsọ ene na-agbagbu ọsọ ọfụma nọ na bịazi mbọsị ahụ ọchị abụ ụtọ onye Igbo ukwu chọrọ ịnụ di ka ndị ala na-achọ nwunye nchọ nwaanyị ndị a na-achọwa di inu nke a ọ sị na amaka m ihe ọ sị na amaka m ihe ada eji ijiji esikwa ọnya ọ dịla mma okenye